that you know where it is Hello? coming from. Hello, bịa ọrụ ọmụ a na-ekwu nwoke ahụ irige nwaanyị ya ọmụ a na-ekwu ọnụ gee ntị ọwụ ekwentị onye eke ka m ji akpọga gị ihe a ka m gwakwa gị eziokwu jikwe n'ọnụ gị gwa ha na ahapụga m ka m ji nwayọọ lawa na gịnị mere na m gburu gị mma mgbutekwere gị ya iji wuru nwoke ka m chọrọ ịchabiga ya na m gbupụrụ ya ịgbaga eziokwu ị gaghị adị ndụ ma kpọrọ m ndị eke ya ihe ọ pụtara wụ mgbe ọbụla m pụrụ na-aga ịchọ aka ọrụ gị abịazie na-arụ nke gị ebe nwaanyị m nọ aka ịhụrụ nga m nọ ekechiri m aka ajọs kpọpụta m from sel sị m ka m nwee ike kpọọ gị ya na mkpọọ gị maka na ị nwere ego ị gwara ha na ha zọsa m nga for 6 months ya na ị ga-ewepụga ihe a n'ụlọ ikpe kpọkwa ha because agwụla m ụmụnna m na onye ọbụla gawara gị ije left and right nna ka m gwa gị eziokwu akwawo gị spiritual handcuff gwakwa ha ka ha pụkwa m ka m lawa ya bụrụ maka nwaanyị m kpọrọwazie akwa iri gị eke mgbe esi nkwa ihe iri fọrọ ya kpọrọwazie gbọtụ nkwa m na-ekwe gị wụ mchiala nga apụta mchiala nga apụta aka ịhụrụ nwaanyị gị mricha ya nri ebere ụmụ gị ndị ka nwaanyị torole nọ n'imsu ị ga-ahụ ihe ga-eme mrichazi marọ mgbaghara mmehie chegharịa kwadozie maka ịga eluigwe bọta m eji ụlọ ọkụ mmụọ n'ụwa ka anyị nọ n'ime na ihe ma ọ na-arụ ọrụ mba nwaanyị gị ka ị ga-ajụ ijụcha nwaanyị gị jụọ ada gị nwaanyị ma ihe ma ọ na-arụ ọrụ ị ga-ahụ ihe ga-eme gị ebe ihe anyị na-eme ịbịa gị kpọrọ ụmụ nwaanyị ndị mmadụ ọrụ ihe megharị mma kpụrụ ụmụ nwaanyị ndị mmadụ na-eri nwaanyị gị maka na ị nwere ego emebichi ezinụlọ mmadụ ọrụ mmecha gị ọ nọ na ihe etiri m n'aka ekweghị ịhụ m na-azụ fụgago ọ gara afụ gị ụfụ maka mgburu gị n'isi ọwụ n'isi ka m chọrọ igbu gị ebe ahụ ka m kara egbu ya mgbubie bọọlụ niile nyerela bọọlụ ka agawa ebe a bọọlụ ka agawa ebe a enwe maka ga-afụ gị n'ahụ biwe bịa ọrụ aka ọtụkwala fon ahụ nsogbu anọ chere jọsụ ụmụnna m gawara gị ha ga-agara gị a ga-ahụ ihe ga-eme na ndụ gị